yoku basala minemi baba to ya kisla ni Ezenwanyi saba ba kis and we are kis and was in get I have some people I want chi some people I want chi na ba madu no when na ba madu one wa it Ezenwanyi saba ya ko na chi sha na madu I get it okay so over and put down the malone man anytime we talk here and yes in never Lydia okay so far the Ramon na Abuja over and put down my hello yeah good afternoon because the food yeah get a million okay into that can you follow your program every Sunday yeah only way Kenga as royal Manhattan Kenga as village but I want to tell I don't know if Kenga yeah boy on a village on a yellow now boy on a village on a yellow and a village oh calling a village village not on a village yeah on a abomination not on so now okay, I don't know where to go, but like now, only chia, only the little chia, and the little share, and I like chia, and the rubbish name. That's only chia and MSC, I may watch you as a guy back in car, as a windows. Hello. Thank you. Good. I want to I just think it's a little more normal. Otherwise, we never could. Then, what I do is I go to put anything than I was with. We are going to go to that. Mama, when the time I went to go to my kid, I didn't want to get food. The time I'm happy, I was there. I want now. I'm going to go. I'm going to go to I was there. I go now. I don't know how to do it. And the thing I don't know is the lower on the one that I have. I was so sick. Not one hour, I was she mother waited on the mother while we're on with Jeff and Anderson. Yes. Yeah, mana obo the phone is doing no could have got more than put it to the school. The toilet is now. All the the banana is now to get to what we catch it and Carlos Savage. Okay, my hello. And I'm down.
Good afternoon. We can't talk about bullshit. I want you program like this with my phone. Okay. Okay, because I'm that. Last week when the kid was going to this and we should have come out and I'm very good to I did not like you coming over that issue. I think all of for almost every day, people are watching my head almost every day. So, when that come out to channel your Facebook page, so you can follow the camera, so what I did is to come over and get the shit. I may be a man what's the guy of it? Yes. Hello. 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 Good afternoon. Yeah, I'm a man. Hello. Now that's what I got on my bush. Hello. Hello. Good afternoon. Good afternoon. Mother, wake him again. Chọba ọkụkọ Igbo ka ndị be anyị ji edokwa. Chọba ọkụkọ Igbo ya aka mma. Hello. Hello. Yeah, nne gị daalụ. Ka gị ime. Daalụ. Nya bụ ebe ahụ kwuru ebe a na nwaanyị ekwesịrị imere gị onye ụwa gị nọ nwoke. Yes, nwoke kwesịrị ime gị onye ụwa gị. Okay, thank you, sir. Hello. Yeah, daalụ ka gị ime. Gaa n'iru. Chi bụ ụzọ nye chi ụwa gị nri. Ọ bụrụ iburu ụzọ gaa na mmiri udo dị, iburu ụzọ nye chi gị nri udo dị, mana buru ụzọ nye chi ụwa gị nri. O nwere ife o mere mgbe kwuo chi ka ọ ya adịbu mma.
Another if one year one of my fire. So now, inside the one not one. No, actually want to know. Then we get them one day to know. The other people now one like other will get me. Don't get me out. Well, omenala side una mara m ka o si wee dị mana generally n'ala Igbo ọ bụ na mama gị amụgodi gị n'ụlọ wee mesịa wee nụọ di automatically n'ọnwụnwa onye na-anụ mama gị ka ịbụ afa dama na-anụ mama gị ka ị ga na-asa wee nụba mama gị ọ bụrụ papa gị ghọtago mana ọ bụrụ na amara m ka a ga-esi wee mee ebe ọ bụ na fa na-aba na-azọ gị azọ mana traditionally ndị kwesịrị ile ego isi gị bụ ndị na-anụ mama gị nyanwa bụ ife ekwesịrị ma ọ bụrụ saịdị anyị o ọ bụrụ ịtụ ese kedu otu ọ n'afa mkpanị jụọ na-ese na jụọ ese hello because as I was on one or two call, Monsieur hello. Yeah, Kagina. You're not Joe. When you saw into from my age, all people go. You will teach us on I'm not gathering with you. I'm not about you overnight. Hello. Good afternoon, darling. Yeah, because I'm going to change my family. Because everyone can call me to like this week, because of this week. I don't want to know. I think that is difficult. Okay. Because so many things to discuss with you. Or will you master your problem? About your problem. The money is the mother of Gobia. I said, Daniel, Mabon and Orange. I'm going to to engage with people's work. Is your mother Gobia? On your ideas, now I can. Our car got a problem. Kind of got a problem. The mother may pause and the mother, they cannot pause in a food because of an angle left on a view. Appointment, the mother and less busy. Anmadi engaged in problem. Manye who appointment, no, the natural boss age above, boss in Japan, the mother age above. We cannot book a number. They bought the 7 most of the boy. 7 most of the boy. I'm going to make welfare. Over time of food. They bought another job and a buffata. They bought a job and a buffata. Mazagan and a buffer. The mother nobody, because the 7 power them food. I must have get born a food. I'm not mad, let's be said over time of food. Was one I was the negative bargain, second open a buff and get to offer. Tata and a buffer. What was I getting for? Which I found. Okay. But I will together. Hello. Hello. Because I said I can't reach here. Hello. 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 Yeah, I'm not hello. Thank you. Yeah. Good afternoon. Yeah. Hello. I like this. Thank you. I'm well, but in case I don't know Lagos. Thank you. Back at the challenge. Even trying to now, anybody I did this here. No
there. So, and then I took a while. So, on our own, go like on our family. So, and then that bar, I look down. Yes, and that's a good movie. So, low for the board, that's the one. So, Mahana, so, I'm not going to talk that. Onye ọbụla nọ n'ụwa n'ụwa were chi. Onye ọbụla nọ n'ụwa were onye n'ọlị o. Ọ bụla bụ agwa nwere oge mana ị ga-agbaba afa okwu ka ịgbapụta onye nke n'ọlụ bụ ịghọta. Ọkụkọ na ewu ka ọ na-ebi n'ọnwa ebe ọzọ. Izu egbu efi igbu efi. Onwe ya ga-ebuze n'iwe baịbụl chọọchị onwe ebuze ọ na-ebu. Na nwa gịnị? Ọ na-ebuze asị ọkụkọ na-edesa anọ. Ọ bụ ndị be anyị na-edebe okposi ama m ibe ndị bụ unu na-edesa. So o nwere ihe nchọba ego. Ofu onye ya daalụ mgbajụa. Okay, let's go. Maka na maazị enye ka ọ na-awụ ndị amị isi ọbịa arụ Ihe alili na anwụ ọ bụgodị na ị mara afọ ịkpọtụ onye n'ihe liwe ka na-achụzi afịa. mana ndị na-echi nri ga-agakwa ihe Ị ga-emekwa gịnị? ga-agakwa azụta eji ama ụgwọ ọrụ ma ọ bụ ewee bịa ọkụ. A na-anwụ ala ị na-anwụ apụ. Ebe gị na-anwụ ala ị na-anwụ apụ. Ụmụnne biko ka m zaa the last call. Hello. Nna daalụ ka ị ime. Biko o nwere like na imerụ ụmụ mmadụ ọ bụ na odosa ndụ ya o nwere ike ya na nwaanyị pụkwa ebe ahụ ototara ozu ọ ewepụ ozu na rum ahụ. Ị kwesịrị iwu ebe ị ga-adị aga ọfọ dị very holy. Ọ bụgodo uri na ofu rum ka iwe chọọ wodrobu na ebe ị ga-etinye ya na-emechi emechi maọbụ ịchọ akwa bụgodo na onwere ọzọ ị nọghị itinye ya n'efere n'iwere akwa ọcha na-ekpuchi ekpuchi. Enwere m rum ọzọ bụtụ m dosara nke m jego ọtụtakwa ofu na rum ma ọ nwepụ ya na rum ahụ. Ị nọzina na rum ebe afọ ebe ọ bụ na iwe rum ọzọ wee na-aga ọfọ debe ya na rum nke ọzọ. Ụmụnne biko na ga-emesịa nụ ka ọ dị n'oge ọzọ dị n'isi eze bịa nchi na-azọ anya na-azọ onwe weta mmiri maọbụ aja iweta okwute dịka chi isi ike esi pozishọn ebe anyanwụ dị ka ọrụ meze Sobail ugbo dị ụtọ gwe ya afa gị gwe ya afọ ebe ị nọ gwe afọ ị na-arụ gwe afọ ị chọrọ ka ọ meelụ gị ikwu ya nkwa gwa ebe ị ga-emeli ya ma ọ bụ na ọ meelụ ebe ọ bụrụ na ị yọrọ ya na ọ ya adịla gị na mma. Ana m agọdo unu niile ọkọsị n'izu ụka na nwa ya bụ n'izu ụka ebe ọ bụla ntịela aka ọ ya agazili uru ọ bụ amụsị ọ bụ ọgwụ na-achụ gị onye ahụ ga-anwụ ibe dị mma ma elu gị na-abachukwu na ọdịnala ka emesịa na ụbọchị na ọgọ ọzọ edịbichi ya zọrọ ya